Chineke okwu gị kọchịchịrị nụrụ wee gbalaga, biko nụrụ olu anyị n'ebe niile n'ụwa, ozi ọma ọ dịrị ime ka ihe dị. Jesus, I wetara na nkụmapụta gị n'ụdị ụzọ inyere ndị ọrịa ndụ, mee ka ndị si ụzọ n'ebe mmadụ dị na ịhụnanya duru nsọ na-enye ndụ, na-efegharị na-efe n'elu mmiri, na-eburu ọkụ mara n'ọchịchịrị ụwa, mee ka ihe dị. Atọ n'ime